na-ekele m n'otu otu a obiọma ka dịkwa m na anyị agala bụ ezumike na-abatakwa ọzọ ha anyị na-ekele ọbasi bi n'igwe mana tupu anyị gaa ezumike a nwanne m nwaanyị kpọọ okwu dị mma n'ọnụ gbasara pichọ ma ị bịa n'ụlọ ndị mmadụ ndị fibata n'ime ụlọ ya ile n'aka ịkpa pichọ na-ele anya gị lee n'aka nri pichọ na-ele anya gị lekwe n'ihu gị pichọ n'ebe niile ọ gị mime anyị ga-agbapụ ọnụ ka ụnụ gị onye nwanne m nwaanyị nwere ikwu gbasara otu ị ga-esi na-edozi pichọ n'ụlọ gị mmadụ bata mata na mmadụ bi ya ọwụ fotografa ọkwa eziokwu nne maka ahụ na fotografa sọ ebe a na-eche foto gị na-ele pichọ ndị mmadụ iche iche mana nke a ụlọ ndị mmadụ ka otu dị mma ị ga-esi dokwa pichọ ọ bụ iwu na ị ga-ebute pichọ n'ilu ụlọ uche kamgbe ụlọ dị na nwaanyị debe n'ime ụlọ otu iche deme pichọ n'ụlọ gị ka ọ dị mma n'anya ịma ịrụ ụlọ o nwere some walls ga-adị plain. Those plain walls ị kwesịrị itinye for example ịbịa were frame tie ebe ahụ werekwa picture tie ebe ahụ ị kwesịrị create a particular wall ebe ị ga-edome all the family pictures by sizes and shapes. Some pictures come small, some come big. Ihe ị ga-emewu na ị ga-eme ha assemble according to the sequence, the shapes, the sizes. Your newer pictures, the most recent pictures, each of you capture the moment. You get here those ones, even the man ga. The older ones, maybe memory lane, the ones who know say unu bidore, you know, maybe tear ya in smaller frames. Be tear ya something around, maybe somewhere around your console. In my console now. Ndị na-ekwe console, onye na-enwe console, onye na-enwe ego izu console. Onye agaghị eme obere table dome na nkọnkọ. Ị nwere ike mee obere table, tie ya by the side. Bịa mecha ya assemble the way ọ ga-adị mma n'anya. Maybe pictures ụmụ gị, pictures schools and all that. Ị chọrọ capture those moments. Ị chọrọ, you know, sometimes ị ma itinye picture na frame, ọ na-eme picture na last for longer time. So those kind of pictures, each I capture those moments. You can make small table, tie ya na little frames, bia tie ebe ahụ. Ọ dị mma. Anyị ekwuna na picture. Nke ọzọ m chọrọ ezi ma eme ndị fọ ịga ebe a na anyị mma mere gịgba ọsọ n'ime ụlọ ha. Ka otu ikwesị na-etu edokwa ebe a ndị mmadụ na ịma na ọbịa abịa gị ka ha gaa anyọ mma mee n'ime bedroom eme ebe ị ga-aba gị gba ọsọ a na-edozi ka otu mmadụ kwesịrị na-edokwa ime ebe a ọbịa na-abịa aba agaghị mma. Okay, ị chọọ idokwa bathroom or toilet gị ị kwesịrị iche like o nwere ihe anyị na-akpọ toilet mat. Those toilet mat nwechara different colors. Ihe ga-emewu na ile tile color tile dị na ahụ your tile dị na bathroom gị. Ị kwesịrị were maybe pick one color out of those shades. Bịa zọọ floor mat. Floor mat ahụ na-adị directly under the bathroom, the toilet seat. Itie ya ebe ahụ. Then o nwere nke na-adị behind the flip cover. Ịbịa tie ya. Then were dry plant. Ihe anyị na-akpọ dry plant, all the scented. Tinyekwa ebe ahụ were small scented fragrance. Tie na your bathroom. Then bịa were maybe wooden or chrome vinyl because it's a fabric over time. Because in my toilet we hear the mother naga and they pay attention so much. But for you to maintain that neatness, it is advisable it's a chrome vinyl or wooden vinyl. It's easier, maybe white. Because me, even they may recommend most times for toilets or white. Because that white they make bathroom now the ocha so much. But it depends on color each other. But don't also forget now it's deep colors like coffee. Chena maybe in a boss of dust because some people got say now I try it's white. Now dust so too much. It's brown as your toilet blind. Over time, if the toilet wall is not white, it will make your bathroom. You know, usually bathrooms are small. It will close up your space. But if you are white as your blind, it will complement any other thing. Osagi red as your foot mat, or pink, or yellow, or coffee brown. Anything it's rebound.
white ga-enwe the ability ime ya, you know, complement and pick all of that together for you. Flower na ị na-ekwu kpọọ nkụ ga m cheta ama eweta ya ka ndị ndị bekee na-akpọ potpourri. Iweta obere ọ na-adị ọnụ ime ndị ka na-ele 200 naira 100 naira 500 igowe giti gị na ụdị efe nọ n'ihu anyị gụta mmanụ na-akpọ perfume oil. Perfume oil a na-ere 200 naira. Ịgbaga ya n'elu ya gidome na toilet gị na-enwe ushi ọma maka ịba n'ụlọ dị iche iche toilet ha na-adị egwu maka iche eleta onye na-emezi ụlọ ya bagodo na toilet ịba ha gị ma nwaanyị a ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụlọ maka toilet dị ezigbo mkpa alaike m ikwu gbasaa ya mana imekwa ebe ọzọ na-adị egwu na-awụ ọnwa ebe ọ ga-mba ha nwata ma nwaanyị a ọmanye ma ọmanye n'ime isekwu ndị bekee na-akpọ kitchen. Ele otu mmadụ ga-eji edozi kitchen mgbe ọ na-ịbata amata na ịbata n'ụlọ. Okay. Idozi kitchen gị ị kwesịrị ile anya size kitchen. Ma kitchen anyị na-eme na ha na-akpọ ya fitted kitchen. Some people na-akpọ ya integrated kitchen. Whatever it is, all kitchen that is fitted kitchen. What do you mean by fitted kitchen? Fitted kitchen is a kitchen that is built now considering everything that you will require as a kitchen. For example, the kitchen cabinet, the exceptional, or nke olden days cabinet everything now they mechanized and well organized. In that fitted kitchen, I will na-akpọ extractor. Function of extractor we wepu smell ushi na ime smoke na ime kitchen. Nke electric na control. Yes. O nwekwa nke electric na control. O nwe nke manual. Then as usual the gas cooker. Then now plate rack and trash can. All of those things which I had in this fitted kitchen. This fitted kitchen now nwere racks, telescopic ladder. O nwere rack I na-akpọ telescopic ladder. Telescopic ladder ahụ imepe ya the door the longer, but ime telescopic ladder ahụ different racks. Ebe ị ga-etinye your spoon nọ ebe ahụ, ebe ị ga-etinye beverage nọ ebe ahụ, ebe ị ga-etinye your plate nọ ebe ahụ. Then o nwekwa ihe anyị na-akpọ magic corner. Magic corner ahụ imepe ya ọwụ ebe ị ga-etinyecha ite gị. Always special rack. Ọ nọkwa n'ime that kitchen. A na-azi otu a ka na-arụ ahụ. A na-arụ ya. Yes, ọ ihe anyị na-arụzi. So imepe that place na ị ga-ahụ position ị ga-etinyecha all your pots and all that. Then o nwekwara a cabinet nwere some elements. Imepe ya ị ga-ahụ light. So those things ndị ọcha mechara na bụ ihe ga-eme gị idozie kitchen gị ọfụma. Kitchen mama. Mana ọ bara uru kitchen inwe cotton. Oge ndị ga-aga tiga cotton. Maka ọ na ala bekee ka mma na na-etinye cotton maka oyi. Na ebe na-ebi heat na-egbu mmadụ. Ebe nne na-ekpo ọkụ. Ọ bara uru itinye cotton na kitchen. Yes, all the important itinye cotton na kitchen. But cotton ị ga-etinye ga-awụ cotton dị very long. Ị kwesịrị itinye a short cotton nwere fringes by the side, you know, just for the purpose of decoration. And the essence of that cotton one, maybe in the night, ịchọ ka mmadụ nwụọ ime ụlọ gị. Those things are also safety measures. Ịchọ ịlaba ụlọ, ị nwere ike drop all your cotton, but ọ ga-adị long like a regular, you know, big cotton. But I can advise that instead you get a fabric about things like vinyl, wooden or chrome. Ima na-eme ndị ga mgbe ndị ga na kitchen ha gị dining table. Ele otu isi hụ ụdị decoration ọ dị mma dining nọ na kitchen maka ahụ na dining nọ na kitchen ị ga-ewikọta afọ na-ebu maka
ishipụ idoma nọdị gị na-eri mana ile nke dị mma ọ dị mma inwe oche na kichin ka ọ ka mma ị na-eshimi isi ga gị ga-anọdị na palọ ele ihe onyonyo ụmụ nwaanyị na-ele na nri na-eji agba ọkụ ele nke ka mma. Well, dining kwesịrị inwe a section on its own. Dining kwesịrị nọ n'ime kitchen ideally, but o nwere ihe dị na anyị na-akpọ island ọ na-adị na middle of the kitchen. The essence of that island will maybe a woman chọọ ịkọt ihe ịkwụsọ na ebe that island nọ cut cha ihe niile ịchọọ ịkọt, but the island also serves two purposes: to cut, to sit down and relax while you're cooking, and at the same time people can sit there and eat as a family. N'ime kitchen. N'ime kitchen. With mkpemọkụ niile a ka esi ọnọ ya. Ihe na-ewu o depend onye otu kitchen ndị nọ. Ndị nwere kitchen bụ ibu ga-anọdị wee onye bi na ewu ma ọ ga-anọ n'ime kitchen eri. No. Elekwana advice inwe gbasara itiga fridge and freezer n'ime kitchen. Ọ dị mma ọ dị advisable freezer and fridge nọ n'ime kitchen. It's good. Freezer and fridge in n'ime kitchen is very good. It will help you to even access whatever. Okay, nyere gị aka ime access anything ịchọ ishi easily. So there is always provision. Even this integrated kitchen I na-arụ now, there is consideration for those things. Some areas we even add refrigerator bịa tiekwa position for Ọ dị mma ihe niile m jụ onwu maka ndị na-ele anyị n'ụtụtụ a eme ndị wu a na-asụ ka ebe m ga-edome nke ka m ga-edosa nke a mana anyị ga-aga obere ezumike anyị lụbata kwa gbasara idozi ụlọ anyị ga-amụta anya na-ama ha n'ụbọchị taa.